Ah, Father, Jesus. Thank you, Father. No. Chief, Happy New Year. Happy New Year, Father. Such a fast parish inside you know that mass. Finally, I'm parish. I am do mass no more. Oh, no more than any mass. Where the man here could They want to kill me. It's make a 1 year. When you want 1 year, when you make a batana for, then we use the bubble. It's don't know to jump money like the pastor and I have Christ. Amen. Teacher time. Father Imam, deka onye otu Kristi na onye amụrụ ọsọ n'ime ọbara nwatọ. So asị m abịa ka batara afọ ọhụrụ mmadụ kwesịrị abata afọ ọhụrụ ya nwee New Year revelation. Onwe ha na New Year revelation ya bụ mkpebi ihe ikpebiri n'obi. Ya ka na-agba revelation. Ọ bụ ihe a na-asị ya n'English. Kwuru gawa nsogbu ahụ. So enwere m New Year revelation. So ihe ụlọ mkpebiri otu m ga-esi ebi ndụ m n'afọ. Katakata niile na gudo ọgụ na mgba niile anyị nwekọrọ last year. Ihe niile ahụ gara last year asị ihe nwelata n'abalị ka ọ bụrụ anwụnta. Ndị Igbo na-atụ ilu so ote nwa shirila ụwa ya agịda ajụchukwu ajụjụ. Ihe last year bụ dị too much ma ndị ọchịchị o ma hardship ihe niile bịara tịkọta onye ukwu na onye nta gbachinara last year onye ọbụla na-agbadara last year. Onye ahụ m na-asa owudu Chineke kere even for myself mgbe ara mechakwuru baa gị kopụ na-alụ m ọgụ na-asị Fada ka ọ gwọkwa kwuru gawa. Ihe m na-achọ ịkọwa wepụta m n'okwu ahụ kwuru ga just kwuru normal okwu gawa. Ihe m na-achọ ịkọ eji m eme gị lustration gwalọrọ gawa. So m na-ekwusị ihe niile mere n'abalị ka ọ bụrụ anwụnta last year agaala ka iji afọ ọhụrụ abido ọsa agbanwekwana na m aha ndị sie ihe m zagazi ugbu awụ aka onye wetara ejiri ya si ya dị sie. So ọ kakwanụ mma na m wetara aka ọma ka enwe ike ijikwa aka ọma wee bie n'afọ m. Ihe nsị m abịa gwa gị sị gị ebiko gbaghara ka iji ezi ndụ bido liability of heart to expatiate of our future wisdom. Absolutely. Also happy Chief aka onye wetere maka ọ ihe ịsakwa gị na ịsakwa gị aka onye wetere ka a ga-eji so ya ijikwa aka ọma bịa ịma ụkwụ bekwe n'ikwu n'ọnụ ijikwa aka ọma ọ dị mma. Ọ bụ ihe mara mma magbuo onwe ya na otu anyị pụtara n'afọ ọhụrụ a na ichekwubere n'obi gị iche uche ṅomie hụ na agwa ị na-akpa adịcha mma wee ezigbo agwa enwere ụdịrị agwa ị na-akpa na-adịcha mma mana otu a Jesu Kristi metụwara gị aka n'obi iwe hụ na iwe ezigbote onye agwa ọjọọ na agwa gị na-elu ilu agwa gị jiri nji karịa unyi iwe pụta n'afọ ọhụrụ a si Jesu Kristi mere gị ebere ka ị wuru onye gbanwere agbanwe ka ọ dị mma ihe mara mma dị mma ike na ntị maka na asị na elekwasị mmehie elewecha mmehie gị anya nwe onye pụrụ ibu onye karịrị nke akwa ka iwu n'ihu ya dọtị material elekwasị mmehie gị anya mmehie gị jiri nju ọka nkwa mmehie anyị ka a ga na-ata hapụghị anyị mmehie gị enwere ụdịrị agwa ị na-akpawacha ụmụ nka agwa ndị a na-adịcha mma ịnọgide ihe onye ụkọchukwu gị ga kpawa agwa rere ure n'akụkụ ya ụkwa na-anụ gị wụ chief enwere n'obodo a na ọ gị kacha wụrụ nka chief na-enye nsogbu. So mgbe si n'afọ ọhụrụ achọpụtara m ịgwa gị ọ dịkwa nnọọ ka m na gotetara ụra wute ofu isi achọpụrụ m ndị mkpọ gịsị gị ka anyị were obi ọma ka anyị were udo n'obi ahụ ka anyị were otu iko nkọrịta mmiri n'afọ ọhụrụ mana ebe o metụrụ na gị n'obi ọ dị mma na onye nzuzu zuzugide ya esi n'ime nzuzu ya pụọ onye iberibe berigide osi n'ime iberibe ya pụọ onye na-ama ihe nọrọgide na-ama ihe ya ruo ole mgbe ka ọ ga-ewepụta onwe ya na-ama ihe onye isi gbakagide isi enwere ebe ọ ga-agbakagide ruo akpụsasịa ya isi yi ya awụrụ ọhụrụ ya dị mma ọ dị mma otu isi mgbaka gị pụta na baa na awụrụ ọhụrụ o ihe mara mma magbuo onwe ya mgbe sị gị na gị daalụ ịgbalịrị afọ ọhụrụ a ga-adịrị m na gị na mmebi werela ezigbo aka bịa otu i wetara aka ọma na aga m eji aka ọma so gị mana esi nọgidekwara aka egbu gị mgbe gị were aka gị laa n'aka ọjọọ ma ewerekwa ihe eji akwa aka kpọbiwe gị aka
And so, the last paragraph. As in the main query, as in Koti with Lazy Baka. Akoma with Akoma Diana for her. All the more human Mamma Boone. When you show police, when you will take the Laka and I came willing Boogie happy say Akoma with Akojo. May we record Larry, Akodiaka, Koroga, or Giagaka. Gives wicked. So that comes to the tea say, well, Akonia with it, you would think Comudo, you would think Kojo, you do a bargain. You got a viage again. So I will move father peace and harmony. I will come father who tell you. See how I could do with the plan say nigga or the same thing. Kuchana. One ma biala. Emebrum sikamba kutenulum kasa so also chwa okokowa madiaga kunwanne. Yakowa no man yaga nukushi. When okokoga msi na mambe kute okochukuna na parisha. Adimwe bemba banoko na liberty. Amadum sinanga mbaku webro na akonyo boni. Na akonyo boni no nya mark. Ama gaze bialawa because ahụ me na nchegharị ọka dị very far away. Ịchọdụ udo na ndụ iwe onye ọgbaghara and amụrụ n'ime ọgbaghara na ọgbaghara ahụ kwa nke a ga na-anwụ because ọwụ da summary of ihe ndị ngwa ebe m lechara anya ele onye nọ na Paris na gekwu jokwu m kwuru nga okwu mkwuru kwụ ọtọ okwu ọma m kwuru n'ụka kwuo kwụsa ikwesịrị ịtụ ọchị sim sebrala gozie m bene mekpere aka n'ụmụ na to ego nọ n'envelope ya m so nwere ga anya ụmụachiri mkwe na ọkwụcha ihe dịra nga awụ na ị ga-eji mgbe gbubiri m aka eji esiele gị ofe ị ga-eji eriri gbuo onwe gị elu dịfada iwu dịfada awọ m isi iwu kanka wọm elu ji nsogbu nọ n'ime na Any have to get to the Jesus. You Chukwu Adama. I took it to the book. I like organ and one ball with that like a piece of stuff. We do doggy better. It's a brand new dog. What do you well done of the name? It's you don't give one of your one of your crazy. I'm not going to go like a Capantic Ranka. Who come to Ghana talking for Gawa, we Mundar and they wouldn't go when you mention a Canapa look. Navayat. I buy your day. Harmonize everywhere now. I want to hear this at our week, Burmak. Give a back, you want your bubble. You love it to Burmak Martin. You want your bubble, you get Burmak. I come on the gun, I can't make it. I think you believe your ball. I say, untold be that. Our room may go Roger, I will take my Roger here to the Maggi. You put the I will look at the Kayu Sudan and I'm not going to I'm going to put half of her. Upugi Janga, Igajika Lata, and in short Zigabia, who will give Gialano. Oh, go to tell la post to Gagin to go. It's only like I'm going to brew a pampa. About I come cannot have the tea black. You get Brumac and I know you're not. Just wait for my